Igbo na-ege ntị ekele m unu. Ebe anyị nọ taa bụ na Okoro-Uzomba, Ikpa Ozuakoli Urualla. Ile anya ị ga-ahụ ụda egwu na ndị nọgasị ebe a anyị nọ taa. Ihe anyị na-eme ewu isi nni ụdara. Ọ mmemme dịbara gboo n'obodo a. Ọ isi nni ụdara Okoro-Uzomba. Ile anya ị ga-ahụ ụdara n'ebe a. Amobo Tisoro na Ugo Starlord. Ambassador Uzomba Chukwudibem Uzomba. Ọmụobo ihe a. Ile anya ị ga-asị ndị n'ebe a. Ndị nnukwu mmọnwụ n'ebe a. Ile anya ị ga-ahụ ụdara n'ebe a. Nnukwu ụdara n'ebe ọnya ka anyị na-ekwu okwu ya. Ya na-akpọ ụdara bụ ụdara ọmụmụ Okoro-Uzomba. Ụdara ịhụ na-anọgwa ebe a 1000 years. Ọnọdụgwa ebe a more than 1000 years. Ile anya ị ga-ahụ egwu na-akpa ebe a igosi na ọ bụrụ obere ihe. Ị ga-ahụkwa ụlọ a n'ebe a igosi gị na ihe anyị na-eme abụrụ ihe ụmụazị. Ka m na-aga n'ihu ka m na-egosisi unu ndị nnukwu mmọnwụ n'ebe a kasị na ihe ndị ga na-esigasị ebe a. Nwada ka ihe a na-akpọ gị weta olu. Nwaamaka Uzomba. Ka ihe a na-eme taa. Nni ụdara. Nni ụdara a na-eme ka ị nwere ike ịkọwasịrị ọha na eze ga-ege ntị ihe ọ pụtara. Ihe ọ pụtara bụ ihe ọma onye anyị ji enwe aṅụrị ebiri ihe. Ọgụwa bụ onye bidoro ya, ọnụnwa bidoro ya ka ọ dọbụ tupu amụọ gị. Ọ nọ tupu amụọ gị. Ka ọ na-ana na Igbo na-ege ntị. Ka ihe ndị nọgasị n'iru gị ihe a. Ose anyị ji esi ofe. Anyị siri anụ ka anyị esi white rice. Anyị na-esi ofe ọha rice. Igbo na-ege ntị ọ na-ana ya. Nwada ewe n'iwe ka ihe a na-akpọ gị. Weta olu gị gosi ihu gị na kamera ka ndị mmadụ wee na-ahụ gị. Jessica Okwuchukwu Uzomba. Ka ihe ndị ị na-eme ebe a. Ọ na-ahụ naanị ya nne gbara kasa n'ọdịdị n'ụdara Okoro-Uzomba ka a na-eme na ụdara a na-ekwu okwu ya ruo okwere oke kamgbe asụ nchọrị ka ụdara a nọbara. Nna ahụ ya na ụdara abụ ozi nwata ụdara na ọnọgwe gboo ka ngosisi ahụ ya a na-ekwu na ụdara anọgwe ihe aka afọ puku kwuru puku afọ. Onye gị na onye na-ekwu ihe Tisoro na Ugo Starlord. Onye a na-akpọ onye ezigbo aha ya bụ Uzomba Chukwudibem Uzomba. Ị ga-ahụ ụlọ anụ gasịrị ebe a. Ya na-akpọ ụlọ ahụ njaka n'asụsụ Urualla. Ụlọ nwe ojo. Nwa okorobịa ọ maka ihe a na-akpọ gị. Chief Nnemeka emuche mmadụ Uzomba nwanwuziere Okoro-Uzomba ọmụwa onye ụdara Okoro-Uzomba ka anyị na-eme. Ị niile ịbịa jụwa m ya ajụọ na ahụ onye ụdara ka anyị na-eme. Ndị omenala ndị mbụ na-emekwu o wee rutere oge nke anyị wee sị na anyị na-emekwu ya. Na azụ na ihe a na-asọ asọ bụ mmadụ na ndị ichie onye rapụkwa anụ ihe buchi ya bụbụ ihe ọzọ afa makwa n'ebe ọganihu ya ga-esi wee dị. Ọkwụ na ihe a na-ekwu ọngụ a bidoro mmemme a ka ọ dị tupu amụọ gị. Dị mmemme adịgo bifo amụọ m. Ọ dịgoro epuku ọwa anyị tokwunyere ya etokwunye. Igbo na-ege ntị ụnụ ananị ya ọtụ ndị nọkwa n'ebe a. Ọtụ ndị ama ama n'ala Urualla ide atọ ha nọ ebe a. Ihe a na Okoro-Uzomba Kindred Ikpa Ozuakoli Urualla. Ihe a bụ nnukwu ụdara ka ọ bụ ụdara anọmana gboo. Ihe a bụ mmemme iri nni ụdara. Oriri ụdara ka a na-eme taa n'Okoro-Uzomba. Nwata nwa okorobịa ka ihe a na-akpọ gị. Welite olu ka ana ndị mmadụ na-anụ olu gị. Comrade Rapụrụchi Uzomba. Onye a na-akpọ Abita. Eji m n'aka na ọ bụ ihe a ndị ọzọ bịa ka ị bịa na nni ụdara a na-ekwu okwu ya. Na ọ ga-adịkwa n'ụdị ya gboo. Gbo ndị ọmụ na-ahụ na anyị etinye n'ọkpọsa aka
ọ bụzi anyị na-ekwu na ọha ndị nọ ebe a na-agba akaebe ya bụ ihe nke anyị kwuru n'oge na mbido na omenala dịbara gboo isi Nni Udara Okoro-Uzomba nọ n'ime Ikpa nọ n'ime Ozuakoli nọ n'ime Urualla LGA n'Imo steeti n'ebe a ka anyị nọ na ụdara a bụ ụdara ọmụmụ Okoro-Uzomba ọdọ ọmụmụ Okoro-Uzomba ụdara a bụ na mmadụ dị na Okoro-Uzomba ụdara a bụ akpara ọmụmụ Okoro-Uzomba na omenala ka ọ bụ na a na-emebe omenala a ya bụ ụdara anọgwo ihe dịka 1000 years ọ nọgwo ihe dịka 1000 afọ na ụma ọdọ ọmụbe nna anyị bụ ihe a anyị na-eme mmemme a afọ ọbụla a na-eri ndị ụdara na Okoro-Uzomba nọ n'Ikpa Ozuakoli na Urualla n'Imo steeti ile anya ị ga-ahụ ndị niile nọ nga ọdụ ndị nze na ndị ọzọ nọsi ebe a nwata nwa okorobịa ekele na gị ka ihe a na-akpọ gị ihe a na-akpọ m onwe Ekene dịrị Chukwu Uzomba alias the cash money. ka ihe a na-eme ihe a na-egbu ebe ihe a na-eme ihe anyị na-eme bụ Nni Udara ka anyị na-eme. enwere ike ịkọwara ihe Nni Udara pụtara? Ọ bụ ihe anyị na-eme ihe ọmụmụ ka ọ bụ ihe ọmụmụ oke Nni Udara bụ ihe ọmụmụ and anyị na-eme egbo ote na-ebidoro ya ọgụ a bidoro ya ka ọ bụ mba anyị a bidoro ka ọ bụ nwata toto kwuru nwata toto kwuru oke ha mere nna anyị ha mebere ya oke ya rute anyị n'aka ka esi eme Nni Udara every year ka a na-eji eme ya i wee ike ịkọwara Igbo na-ege ntị ụdị nri ndị a na-esigasị na Nni Udara a na-esi nri dị iche iche na-esinye dịka ma rice ma ji everything ma pepe soup ma tabi igboroko na-aṅụkwa ma mmanya na-ebute mmanya a na-eselebreti ya eselebreti ọmemme ụmụazị na-eme ka ọ bụ a na-eme onye ihu onye azụ ndị nna nna anyị abụkwa ụzọ bido ka nọkwanụ ga-esokwepụta mee ya daalụ sọ nna aka onye kwen ka ịwụ John Paul onye Chikanso John Paul onye ka ịwụkwan nwa dị ala ka ịwụ oke isoro wee bịa n'ọgbakọ a na-eme na nwere nne gị ọkwana ya nnọọ wuo ya dịrị gị na mma mụ na ahụ na ya lọlọ anyị na-ekele gị i nwee ike ịkọwara ya onye bụ lọlọ ego dị n'obi ịgba na mbọ na ego dị n'obi ọbụla ma ịgba mbọ ọ bụrụ onye mee ya dịka ọkwụsọ eriri ya asọmpi iri mmadụ a chere ego dị n'obi Urualla yes ego dị n'obi one of Urualla oke ego dị n'obi akwa onye Okoro-Uzomba ka ọ bụ egwu onye Okoro-Uzomba ndị ọ na-agba mbọ nwunye ya na-agbakwana mbọ maka ahụrụ mmanya ibu ebe a elee ihe mmanya agaji ịma na ife ekwudobe ya ndị ịma na nwoke ọbụla na-eme ọfụma bụ o nwere ezigbo nwunye n'akụkụ ya ọhịa ọkwanụ maka anụmanụ bụkọbụkọ mba nọ Chidi nwa afọrọ nke Uzomba and ọkwa na Uzomba na onwe ọ ya asị m o butere unu ihe ka anyị mana ataju ala ataju elu ka anyị were mewe Nni Udara kwanye ya n'omenala ka ọ bụ maka di m na-eme ọhịa n'omenala ka ọ bụ kwanye ya Nni Udara na nne ka isi wee hụta kemgbe mgbe o bidoro amụkwa mgbe o bidoro maka ihe na sọsọ bụrụ mmadụ na ndị iche onye a na-emetọ ka mgbe echi emekọta ya were mmụọ anyị a na-emekwe a na-eme obi wee na-arụ ndị nwe ala mma a na-ewe n'ọmụmụ na-abara ụba na-aba n'ihu na-aba n'azụ ihe ọma a na-abatakwa ya na ị na-akwado ihe a na-eme akwadokwana m na-akwado tupu unu na-eme maka ihe arụ mma na-arụ mma ya gaziere gị nnọọ ihe m nọ bụ utu ochi ka anyị chọrọ unu na-eje eje unu na-abata na-akpata ego na-enyetụ anyị na-eri anyị wee chebido n'ụlọ ihe wee na-arụ mma Chukwu na-agọzi anyị mmụ ala na-agọzikwa anyị ala m bịara ije dị ya m n'anya anaghị m akaja unu bụ ihe wuo ya gazie
Igbo na-ege ntị ụnụ ahụ naanị ya na-etinye n'ọkpọsa aka na ọ bụzi n'ọkwa n'ihe kwuru ka a na-eme na ọ bụzi mụnwa ka ụnụ na-anị ya n'ọnụ ụnụ na-adụkwu ya n'ọnụ ma ndị ile n'ebe a ma ndị alụrụ alụ ma ndị ize ma mgbiri ichi na nwata ma oke na ihe abụ epupu ka ọ bụ na ihe debara mgbe mbụ na ọ ga-adịwakwanụ gaa n'ihu na omenala a na-anwụ anwụ ya gazie nwata nwoke gwa ya aha gị kwụsị okwu ike wee itoolu Okoro-Uzomba ka ihe a na-eme ebe a taa Nni Udara na-ele ebere ebe Urualla nọ n'ebe Nni Udara na-eji m n'aka na ọtụ nwata toto etokwuru maka ihe ndị mbụ m jụrụ ajụ gwakwara m na nwata toto etokwuru nke bụ eziokwu bụ a mụrụ ya ihe ya nwata toto ya tokwuru ka ihe ndị a na-ejigasị wee na-esi nke ụdị ndị a na-esi Nni Udara a na-asụ akpụ a na-esi rice ma ji ha ma ede ha ọ nasa na-etekwa ofe agwasa ya bifo eriwe ya na-ewere nri ya bụgasịa n'ukwu ụdara iji were nye ya nke ya na-arụ ya bụ na a na-eme ya afọ ọbụla enwere ihe dịka deeti ka ọ bụ na anọgide eyikawa ịga enwere deeti ụbọchị ọrụ kpọmkwem a ji eme ya atụwa nwe deeti ya kama na ọ ga-abụrụ ihe ọ na-agbasa Jenụwarị na a ga-emerịrị na Jenụwarị ihe ọ na-abụ Jenụwarị beginning of Jenụwarị ọbụla ka a na-eme ya bụ mmemme ka ọ maka iche m na ọwụ na enwere ihe ga-emenụ oge ihe ọnwa nwere ike pụta ma ọ bụ iwe n'igwe gbanwee ewee sị na o ruo n'oge a ga-eji mee mgbe ọ na ụdara bịa mịa ụdara mịara oke mgbe ọ na ụdara mịara oke Igbo na-ege ntị ụnụ anụ naanị ya nọ mgbe ọ na ụdara mịara ka eji eme iri nri ụdara ka ihe uru dịgasị na nri ụdara na a na-eme ọ bara uru rinne maka ọ bụ ọnwa akwari amụmụ onye abụ ụbara mmadụ na-akwari ọmụmụ Okoro-Uzomba n'Ikpa Ozuakoli Urualla ọ bụrụ naanị Okoro-Uzomba onye ọbụla ime na-esiri ike bịara nga na ugbu a soro anyị mee ihe na a na-eme ya laruo ekweghị izu ekweghị ọma na ya bụ ihe ọ ga-ekuru nwa ọ ga-amụ nwoke mụọ nwaanyị ya bụ na ụdara na-eke ikwu ndị mmadụ nwa onye ọbụla ọgụrụ ya wụrụ azụlọ ga-azụ pụtara nga na soro ihe a na-eme ya bụ idego mma ngozi a ga-eketa taa dị ga-esi ekete ya ọ bụrụ ma ọ bụ onye ọcha ma ọ bụ onye Igbo na ụdara ya bụ ụdara ọmụmụ ka ọ bụ onye ihu ma onye azụ ọ na-agọchicha ha ya gaziere gị ụnụ anụ ya Igbo na-ege ntị na ụdara ọmụmụ na onye nwara na-achọ nwa ha bịawa ebe a na ụdara na-eki ndị mmadụ nwa ihe ọ na-akọwa ụdara awa ọmụmụ ka ọ bụ sọ nwa ka ọ juru ya ahụ ihe a ha na-ekwu na ihe niile ajụ ya ahụ bụ nwa na mgbe ọ na ụdara mịkpara na chaa mgbe a ka eji eme mmemme a na-agaziere ụnụ ụlọ anya ụnụ ga-ahụ otu ndị nọ ebe a ma ndị nze ma ndị mgburuchi ma ndị nnukwu mmọnwụ ndị nọ n'ọgbọ ma ụmụazị na-ekwu ekele na ana m ekele gị nna ya ukwu afụrụ gị mgbe ị batara ka ihe a na-akpọ gị aha m bụ Chief Okoro-Uzomba Chief nwa bụ ome nke mbụ n'ala Urualla. Mmemme a ahụrụ m ọtụtụ ndị mmadụ gbakọrọ n'ebe a o dokwere m anya na ihe a bụ dịka ihe nnụrụ n'ọnụ ndị mbụ ha sị na iri nri ụdara
ka enyi nwere ike ịkọwara ọha na eze na-ege ntị banyere mmemme a. Anyị nwere ịkọwara ha bụ na ihe a na-eme mmemme ya bụ iri ụdara. Na iri ụdara bụ ihe bidoro na mbụ, o sighị n'aka anyị, o si n'aka nna nna anyị wee ruo anyị n'aka. Ọkwa ọ bụ na oge bidoro na ya Mbanụ. ya bụ na ọ nwata tụtụ tokwuru. Ya. Ihe bidoro na mbụ. And ụdara anyị bụ ụdara ọmụmụ, ọ bụghị ụdara ihe ọjọọ ka ọ bụ. Ya bụ ụdara ọmụmụ. Ya. Abụ ọha na eze na-ege ntị ụnụ ahụnanụ na ihe bụ ihe abụrụ obere mmemme ka ọ bụ. Ọkwa na ụdara ka a na-ekwu okwu ya ihe a. Ọ ụdara ọmụmụ. Nna anyị ukwu, ana m ekele gị. Gwakere ọha na eze na-ege ntị aha gị. Aha m bụ Eziafa ka ego. Oke ka ị bụ dịka m fụrụ. Ọgụwa bidoro mmemme a na-eme ka ọ bụ mmemme a siri n'aka nna ruo na nna anyị wee ruo anyị aka. Ya bụ a na-eme mmemme a tupu a mụọ gị. Mmemme a dịbara tupu a mụọ m. Ekele na gị nke ukwuu. Ka enyi na-agwakwara ọha na eze na-ege ntị. Ihe m na-agwa ọha na eze bụ onye ọbụla kama ị ga na-agagarịrị ụlọ ekpere dị iche iche. Ọ bụ mmemme a bụ ụlọ ekpere nna anyị na nna anyị hibere anyị. Anyị amaghị ihe a na-akpọ ụka akara aka. Anyị anaghị aga ụka akara aka. Mmemme anyị na-aga bụ isi nri ụdara kelee Chineke. Ụdara bụ mkpụrụ osisi pụrụ iche Chineke jiri gọzie ogbe, gọzie obodo. Ya bụ na ọ dịbara gboo. Nke a bụ ọdịbara gboo. Nke a bụ ụdara bụ wee nwayọọ. Ụka ndị Igbo hibere before a na-akọ nke ndị bekee. Ya ọ bụ ụka nwere ụzọ wee bịa. Ụdara bụrụ ụka ụzọ bịa. A na-emerịrị mmemme isi nri ụdara. O nweghị alụsị a na-emere mba. Ọ bụ inye Chineke ekele. Ọ bụ etere Chineke mma. Ọ bụkwa na ọmụmụ na ụba. Ụdara anaghị ọ bụghị osisi nkịtị. Ọ na-abụ ebe ị na-apụtara ya dị ebe ọbụla ụdara dị ebe a gọziri agọzi. Na-ekwu ekele gị nke ukwuu maka nkọwa pụrụ iche a nke ị nyere mmemme a nọ ebe a. Ekele kọwakere ọha na eze na-ege ntị, gwakere anyị aha gị ọzọ. Ọha na eze, aha m bụ Eziafa ka ego Uzomba. Eziafa ka ego Uzomba. Ọ ga-adịrị unu mma. Nna anyị ukwu bika nka. Nwaanyị ọma, ana m ekele gị. Gwakere ọha na eze na-ege ntị aha gị. Edoro m anya, ahụrụ gị aha mgbe ị batara. Ka ihe ị nwere ike ịgwa ọha na eze na-ege ntị maka mmemme a na-eme taa. Wee towe olu. Daalụ. A gaziere gị. Eze na-ege ntị, ụlọ anya unu ga-ahụ na oriri na nkwari ka anọzi na nni ụdara a na-ekwu okwu ya na-atụ akwụkwọ ya. Ụlọ anya unu ga-ahụ ya. Unu hụrụ ya.
ụba ụdara abụghị osisi nkịtị ọ na-abụ enyi ha mgbe ị na-apụtara gị ya ngọgụ na ụdara kwuru mmụọ na-akụ ya anụ osisi ọmụmụ na-ekele na m ana m ekele unu niile nke ukwuu ụzọ pụrụ iche ọ dọrọ ka ana m ekele gị ụzọ pụrụ iche ka aha gị nwee ike ịgwa ya aha gị mmadụ abụchi nnọọ na oriri ọma ọ ka ozi adị ọ na-ahụ na ndị egwu ọ bụrụ obere ihe ka a na-eme